Gọvanọ Chukwuma Soludo ekwego nkwa okwego ndị Anambra West Local Government nkwa na ha ga-anabata ọchịchị onye kwuru uche ya dịka oge si metụta ha. Gọvanọ Soludo kwere ya bụ nkwa ọ ga-emerube mmemme maka okporo ụzọ si ụmụ eze Anam si apụọ Mmịata Anam wee gaba Nzam agba nke abụọ ya nakwa nke si Mmịata Anam wee gabazie Nzam emerubekwara nri pụrụ iche. Valentine Mbaruwa wetara anyị akụkọ a. Soludo n'ogo na-agbaghe ya bụ arụmụzọ nke bido na Mmịata ruo na Nzam mere ka amata na ya bụ isi okpuru ọchịchị kansụl Anambra West bụ nke a ga-eji ụgbọala wee ruo n'abanye n'ọnwa Jenụwarị nke afọ na-abịa abịa. Ọ ga na-ekwugharịrị n'eto ọnọdụ iro Anambra West, Ọgbaru na Ọkanọtụde ma mee ka amata na ọchịchị ya ga-eweta ezi mmepe nye ime obodo ndị a. Onye jekwa chairman nke kọmitii nchere oge nke okpuru ọchịchị kansụl Anambra West bụ Maazị Felix Ikechi n'ogo na-ekwu okwu kwere nkwa na ndị okpuru ọchịchị ahụ ga-agba mbọ n'ụdị pụrụ iche iji nye aka ịhụ na ya bụ ọrụ iro bụ nke ruru n'isi ma kelee Akanati steeti a maka imejupụta nkwa o kwere. Onye nnọchite anya nke ọgbanta vote Anambra East nakwa West n'ụlọ omebe iwu etiti bụ Honorable Chinedu Obidigwe na onye jekwa kọmishọna nke okwu ime obodo dị n'aka bụ Maazị Tony Collins nwa bụ nwanne n'oge a na-egosipụta afọ oju ha nwere rụtụrụ aka ebe ndị ọzọ gọọmenti ga-enebanye anya na mpaghara ahụ ịhafenye akwụkwọ ikike nyegara kọntraktọ nke ga-arụ ya bụ ọrụ nakwa ịgbaghe ya bụ arụmụzọ bụ nke pụtakarịrị ihe na ya bụ mmemme. Site na Mmịata, abụ m Valentine Mbaruwa.